CHISIMDI abogiga si madina CHISIMDI abogiga si madina ebe Chiukwu si mu bili abogiga si madina ebe o si mu kwechili abogiga si madina onye chie na diro lizu nwanne ni fada kwa kwime onye obu ebe chimu si mu bili abogiga si mebina CHISIMDI abogiga si mebina CHISIMDI abogiga si mebina CHISIMDI abogiga si mebina CHISIMDI abogiga si mebina ngwele si nenu ojidazie mafuro onye tolia n'ụwa o wee fee n'isi wee tozie onwe ya nwanne m ebe Chiukwu si ya bili abogiga si ya bina ebe Chiukwu si ya bili abogiga si ya bina dike lilarili n'ụwa so si ya bili ebe si mu bili CHISIMDI CHISIMDI enwe bialu ụwa n'uju n'ịdị mma adapụtelu nni ya akụ n'ịdị mma ebe Chiukwu si gị bili ọ bụ onye gasị gị bina ebe ọ si mu bili ọ bụ gị gasị mebina CHISIMDI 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 child whom God has blessed no man shall curse every day by day I dey pray to my God give me long life give me long life ebilisi kababali ya fando nenu n'oburo na afọ uso nwanne maka onye dị ndụ ga-eso ebe o si mu bili ọ bụ gị gasị mebina CHISIMDI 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 ọ bụ gị gasị mebina Asaisia. With love and gratitude, we say thank you to the Most High for the love, for the life, for the breakthrough you have given us. Whom God has blessed, no man can curse. Sawam, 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 sawam. Yes.